Ganya, December Igbo, yesterday 10th of August. Abia Igbo, and bush youth from 18 years go up, and a bush for 17 years go up, Habru Hishi. For 17 years go up, Habronya Hishi. And from 18 years go up, Habru civilian, Habru Hishi. Habu mad Habronya Hishi. Habu mad Habronya Hishi. So what, even the quite not keep the dry. The civilian, Habronya Habru Hishi. Kenya, Ababru mad Brunya Hishi. Buma the Brishi, the civilian, Bunya Brishi. I call youth, but you learn the Madoko. But you learn the Madoko. Then Lennon knock you, look at Nigeria Zoom. The cool on the Mado, Zoo Junu on the Mado. My minihu, may who had a junihu. Mulabe Picanco. Because Len the Nigeria Menulo. Shop Mulan the Mother knock you. Yesterday, being 10th. Boo for near Burishi, or Fu civilian Burishi. Let my shop on the mother. Let Mulan the man up Amakasha Gate, Ganulo, pushing in the Junulo Bravo. Today, 10th. As yesterday, 10th. Here don't look bravo. Look what I want. Look what I. My Russi hang around. My Russi hang much along the cooler mother. The Amber man. Let's up man. Yesterday, 10th of August. Look at him, mother. Knock you. Good time, I found some mother. Knock you, and damn it. Which is definitely. Join team, I join up. Ndị bụ nwa onye Igbo na-ekwu everyday si na ọ bụ Nnamdi Kanu, IPOB and ESN bụ ndị dị responsible n'ọnwụ niile na-anwụ n'ime ala Igbo na ọbụla your governors and ọbụla ndị ugwu. Ọkwa ife iji ọnụ gị ekwu nwa onye Igbo nwee sị ka njọ gị nwa onye Igbo. According to ife ị nụrụ in this video, Ọkabuka Nnamdi Kanu, IPOB and ESN mere ife a. Ọkwa ị nụrụ ka emere vidiyo ji aka ya kwuo ndị mere ife a. Ọkwa ị nụrụ ka o kwuru ya. Nna ajụ gị sị gị Ọkabuka Nnamdi Kanu, IPOB and ESN ndị na-ebe ebubo despite the fact na ịmakwa know your governors ị na-ebo ya the innocent people ndị ji ndụ fachu aja for dị ma gị bụ onye Igbo. The only one thing na-eme m ka nwa obiọma bụ na enwere kama is real. Ebubo niile ibolo megide onye aka ya dị ọcha nwere ụgwọ ọlụ. Nwee sị ka njọ gị ọzọ nwa onye Igbo. Have you wondered why that na kemgbe the last 4 to 5 years na ndị Igbo na-anwụ too much? Ọkwa ị na-anụ ka many people na-ekwu ya, including your pastors and your reverend fathers, that na people na-anwụzi too much n'ime ala Igbo more than before. Apart from ndị ugwu na ndị agha na-egbu gị, the way ọrịa, diseases and the accidents si egbu ndị Igbo na nke ikpeazụ a since the last 4 years, ụmụnne all the too much. O riri m ọnụ ma jikwa m anya nke everybody nwere idea not is too much. Itinyezire ndị ugwu na ndị agha na-egbu ndị bụ onye Igbo. Nwanne, it is shocking, very shocking. Do you know the reason? One of the reason bụ ebubo niile ị na-ebo Nnamdi Kanu, IPOB and ESN ndị akafa dị ọcha, ndị ji ndụ fachu aja for ọdịmma ndị bụ onye Igbo ịtọ n'azụ na-ebo ndị ebubo. O soro one of the reason iji anwụ in numbers. Ka chi na-efo ka ọ ga na-akawanye njọ. Ọ ka bụ enwefe ifolo. Ọnwụ na-abịa. Gaa gee vidiyo Paul Chigbo mere ọfụlọfụlọ a ebe ọ na-agwa ndị bụ onye Igbo na ọnwụ na-abịa, na ọnwụ ka ọnwụ na-abịa, na ọ ka bụ enwe ife ifolo. Ife na-abịa n'ilu oge eju gị anya ma lee gị ọnụ. Ọ ka bụ enwe ife ifolo. Keep on supporting your governors and your pastors.
and na-afụ Nnamdi Kanu IPOB asị ndị ilo gị asị ndị ọjọọ. Ọnwụ na-abịa. The more you support them, the more ị ga na-anwụ. Just buckle your belt and alas, your turn na-abịa. Ife ọ bụla ikwute n'ọnụ gị ka a ga-eji ma gị ikpe mgbe oge luo.